Nwunye Gọvanọ Anambra Steeti bụ Odoziaku na Soludo ekwugo na nlekọta ahụike a na-enye n'efu maka ụmụ nwaanyị dị ime nakwa ịmụ nwa n'efu na steeti a ga-aga n'iru iji wee nye aka wee belata ihe nhịahụ nyegara ọtụtụ ezinụlọ enweghị ka ọha ha. Nwunye Gọvanọ mere ka amata nke a mgbe ọ gara leta ụmụ nwaanyị abụọ mụrụ nwa na nso nso a, otu onye mụrụ ejima anọ, otu onye mụọ ejima atọ na Referral Health Center Ọgbụ nakwa Enugu Aba Health Center Ofumadicha na kansụl ime obodo Orumba North. Onye nta akụkọ anyị bụ Dan Ezigwe wezara akụkọ a ka abịa si wee gaa. Na-ekwu okwu n'ebe ọrụ ahụike ahụ, nwunye aka na-achị steeti a kwuru na ọchịchị na ugbu a ga-aga n'iru na-eweta amụma ahụike bụ ịgba maka ndị enweghị ka ọra na steeti a. O nwere afọ ojuju etu ụmụ nwaanyị abụọ ahụ si wee bụrụ ndị a napụtara site n'aka akatamkpo ego ha nwere ịkwụ maka ya bụ nneta. Onye nwunye gọvanọ a gwara ndị na-eleta ha ka ha gbaa mbọ hụ na enyejuru ụmụaka ahụ afọ ma na-enyekwa ha nri ga na-eme ka ahụ ha na-adịwanye mma. N'aka nke ya, onye chief of staff nke gọvanọ Maazị Ernest Ezeajuri ndị sokwa wee bịa ya bụ njem kenere ya maka iwepụta oge ịbịa neta ezinụlọ ahụ. Dịka Oriakụ Anọlifo nakwa Oriakụ Ede si wee kọwaa, ọṅụ jupụtara ha n'obi n'etu nwunye aka na-achị steeti si wee bịa gbatara ha ọsọ enyemaka. Onye kọmishọna na-ahụ maka ahụike Dọkịta Afamobidike, kọmishọna nke na-ahụkwa maka ụmụ nwaanyị Oriakụ Ifeobinabụ, onye executive secretary nke Anambra State Primary Health Care Development Agency, pharmacist Chisom Uchem nakwa ndị ọzọ bụ ndị sonyere nwunye gọvanọ na ya bụ njem.